watch this video first. After, I have something to say. Mazi dibia, I'm very, very disappointed at you. Yeah, Mazi dibia, you don't fall my hand. I swear to God. Respect in 100%. Or what that I go to 70. I'm talking that you of all people, the memo de fa to God to make. If we be serious, if we can serious, na abia na ife gbasata lo menana. If you may just obulo so aka nke da. They follow their hand can go. Ijem no na birthday Obi Kubana. Whereby mechuo ndị Igbo, mechuo ndị omenala. Yeah, maka na Obi Kubana ji ego ka iji wee koru ike nga nwoke makwo. Isi agụ nwoke ji di ebube ka ọrụ nwoke ibe gị n'ala ọ na-azụ ya ọba na-agba egwu maka na o ji ego maka ego ka iji wee kwụọ ugwu n'ala. Atala m Obi Kubana isi na Abuja base tomboy Indomie generation o nweghị ife ọma gbasatala even say adọdụ shop na ọ na-eme omenala ndụ ụka so ife ihe ma agbasara ya na onye na-ebule m bụ gị nwata ọrịa dete na ife odogwu ji di ebube. And also be up as I was here with Koluku and Yaloko, and one year, boy, your level. The kiss your warm again. Even Kamayo was disappointed. If I can find, yeah, hey, fear. Zimmer, put up your I want do an apology video for that nonsense he made here. Share this video. If any no Okongwu dibia kwula ebe a no on point. The only one who disagree with you, emakwa onye iwu, emakwa your level. Ke level ye? Ke level ye ayamaho? Ke that level ayamaho? In Abamba, no lady ikenga for a porridge of yam. Yeah? Ikenga ojieko. Akpụkpọ agụ oji eko uwe ebube ye oji eje ama ka ọfụlụ Obi Kubana bawo oge ọfụlụ billion or bawo down. And let me tell you something. Obi Kubana bịara ebe ahụ ọ na-achọ ka ekene Obi Kubana na-agbara egwu na-enye n'elu just to draw attention of Obi Kubana. O wepụta ike nga ya dọwa ya n'ana okwu Obi Kubana rigorokwa n'elu na-agbakwa egwu na-aza akpụkpọ agụ ahụ ọkpa still nya ojekwa ka ha na-abụ m ọ ka anaghị ịtọ na ịnọ nụnụ mana ifele na-eme ọpụ wota aka ka ọ na-ahị ịtọ na ịnọ nwoke awụọ ya n'ana ọ na-agbagharị na-emegheri choncho nke ọma na nwoke ahịghị ya attention. Obi Kubana kenekwe normal na-emekwa ife ọ na-eme na-emekwa ife ọ na-eme. All these guys, some of them nọ na Facebook nye mkpọtụ ifefa na-achọ uwe ego especially Mazi dibia na-achọ ego na-achọ connection na-achọ contact. Ụfọdụ n'ime ha na-achọ onye akpatara ebe ọnwụ na-efu na-eme ife efu ya obu n'isi agụ buni akụpe yiri nkonke akwa ha ka gono ọlandị ya ka ọma na ya notisie na ife nọ na beddo Obi Kubana ọdọ ka mmiri ọ na-erie just to get attention of Obi Kubana. Iwere ike ngarụ tọwọrọ ya n'ana ọgị ije n'elu ya zọtọkọ ya ile ife iju ya ile ebube as nwoke ile ye because of na-achọ power and fame. Ịghọtago ọ sị ịda afịrịsị ọnụ makwa onye iwu asị ndị Igbo onye Igbo jikwa eme nka ndị Igbo jikwa ụka jikwa eme nka. Obi Kubana ọwifi na-eme ka ọ na-eme ọwifi na-eme ka ọ na-eme. He single-handedly built an Anglican church na ọbabe ha. Are you not aware? So ikenga ya ahụ ịtọwọrọ na ngụnwa onye sịrị na ụka wa aghụghọ na ndị ụka we say thank you for a job well done. Ịghọtago ụna na-asa gbogbogbogbogbogbo akpịrị ogologo ife ụfọdụ n'ime ụlọ akpịrị ogologo. Okongwu dibia na-asị na ọ na-enye 24 hours iji wee apologize to ndị Igbo. Apologize to ndị Igbo onye na-achọ afọ ya onye ịma na ọ na-achọ afọ ya na-achọ connection na-achọ contact ndị mmadụ na-azọgharị na-achọsa ebe ọ ya enweta attention. So Obi Kubana biye moto iche na like he. Obi Kubana blue millions biye iche na like he. Onye invite ya na to Abuja
onye invited to Abuja ọsara gbogbo yiri akwa me yuzuo tricks J Park sosi ofu ọgaranya ike ọgaranya ahụ na-aga na-achụ maka ọnwa anwa gafee geeti ahụ bifo ọnyanwa bịa ọnyanwụ na-abaụnsụ ọ dị mkpa bak ịghọtago ọkara ihe etu ahụ ọka ịfụ ọkwa ifu gị ife ha na-agwa ụnụ ego and the power bụ ifefa na-achọ ile ha ewere agba bla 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 imagine mmadụ ịchịpụta ikenga jee nene ndị eze agasị ịfụ ha anyalụ nke ha etu a ụfọdụ anyara akpụkpọ agụ ụfọdụ anyara ife nye ka mmadụ ya ewepụta dewe n'ala dị mkpa ibe ye ewee zọọ ikenga ya pịakapịa maazị dibia elekwana na ugwu ye olekwana ife nwana o ji wee dị ike asa dibia ọwụ maka ọkwọ dibia ka ọwụ a na-akpọ maazị dibia unu eche na ife ahụ afọ na-aza ọkwọ dibia ka ọwụ ọkwọ confirm dibia ka ọwụ so Okongwu dibia 24 hours ị na-enye you are wasting your time because these guys wụ money hunters ka ha wụ these guys wụ ego wifefa na-achọ they are looking for money they are looking for fame they are looking for contact influence all ifefa na-achọ ịghọtago and they can do anything just to get what they are looking for. So only in Anya, the worst part of it is the kind of snobbing, the kind of disregard. Obi Kubana nyerie. Mauto kona ozbo toria ikenga aho. Uru Obi Kubana mari unyo. Ifo keme wo na yeto kushiye. O bagaria buamansi. Obi neri anya normal as no follow. Yotago Obi grade ye. Ebo o grade Obi furi no nyawo. A content creator and this socialite like Ode Jinjim, like J Park and the hype man, like Kelafa Otabafa, Kelafafa, Kelafanda, Ibekredo, Bofa, Ojazibo, Ojadikefa, Ebe, Niya in the mind of Obi Kubana, or for you feel undawo. No, they fa Kelafa. Daily official ha na-eme Obi Kubana free maybe na this guy's own way of imekwa hype nke by a drop isi agụ na maka mmadụ gaa ya nya ịghọtago a special form of dorime nke that is ntosi wefia wee na ya anya onye hodie attention ọ na-agbaghalị busybody ọha nchawu ndị unu na-eje apụrụ isi ana na-ekwu na ha wefa meko na dey play ị na-achọ na-eche apology for 24 hours. You wait for eternity. You gotta go. Oh, selling point here, they far. Selling point here, we jubolo no wena waja. Selling point here, we jubolo no wena ya wuri na cultivate sugar cane. You gotta go. Where he for so there ba. Ikengayo ki koje. If iji aba, if only me kulu puta no bo edoko odego. Nyaki wo the drop on woki begu na no so yo because of ego. Because of money, you gotta go. Ozugbo no fule ebube Obi Kubana. The ingredient and this one. The etymology and all those things disappear. All those things disappear. You gotta go. The etymology meaning of Ikenga or forget ya Ozugbo. All because no fule ego no the ego. For man, nobody perfume yawo. Hapata perfume has subdue do. Reduce equal perfume hankety here reduce to nothing. You gotta go off man about war. You gotta go off man about war. Or malona what it takes to be a man is not by Ibido no to sugido grammar. Share this video. You gotta go share this video. As the mouth of the gods, I have passed my message. If it is kwe we me ungo kodolo.